Mommy can't do. Can't do. Mama kiss it up. By from happier and let's lay. When me out. Mongo makago, okomakaगे. Obo you bochi niile nwatakịrị kwasịrị mmanụ ka eji eti ya ihe. Ụbọchị ọ kwasịrị mmanụ ogiri. God have mercy upon us. Hapụ ya bụ nwa, ama m ụzọ m ga-esi nweta ya. Mgbe m nwere ụzọ bara obe esi egbu ya bụ oke. Hapụ ya, nne biko jebe wetara m ekwentị m. Nsogbu adịrọ ka m ga wetara gị. Continue. Photo. Achịcha koro eko ya na ube oyibo. Ụtọ ya abụ ebe anọ. You never see anything. This is just the beginning. Onye na-ejere m ozi ka m ga-enye. You don't know why it's going on. Onye na-ejere m ozi ka m ga-enye. No. Nye nke atọ bụ onwe ya, achịcha koro eko na ube oyibo. Anyị takọzie ya ọnụ. Ndị mepụtara iji achịcha koro eko wee na-atụ iji ube oyibo wee na-ata achịcha koro eko. Ndị a nwere ezigbo uche. Mfama ya ezigbo nwa na-abịakwa were ọ na-enye m ozi ka m na-enye isi ike. It is finished. That is one that you marry over. There's one what you. You can't talk one because. Na kwenne. Ama dalu. Aha. Is it boy? No. Is it only can't do a gija photo? Mama do. Do one, do two, do three. You think so they're wise? Do four. Will you keep quiet? Yeah, I'm gonna miss you by bow. Ikemechazi di gị wee kwụrụ ọtọ. Onye na-erube isi ka m ga-enye. Chai!
There is God. Oh. Ụbọchị ọzọ nze elozi ya aga Mmeje. jegodu nacha mkpọrụ Away. How by no good now?